bụrụ na anyị sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụkwa onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, asachapụkwa anyị na ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ m ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obiọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosite otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a ma ndị nọ n'ụlọ, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee gbuo ikpere n'ala jee n'ocheeze amara Chineke nke eluigwe. Ka mmadụ niile si, Nna anyị nke pụrụ m ihe niile, onye kasị ebere, anyị ejehiewo Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe-ayi Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwunye ndị ozi ya ka ha gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka arịọ ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ, ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị, meghe egbugbere ọnụ anyị, Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Tobe na Onye-nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, abụ ọma 63, Psalm 63, ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi.
biko ka anyị nọdụ ala maka ihe mmụta nke mbụ. Ihe ọgụ nke mbụ ga-esi na Ọpụpụ isi 3 malite na amaokwu nke mbụ na nke 15. Read second from Exodus chapter 3, begin to read from verse 1 to 15. Orue ma Moses na-azụ igwe ewu na atụrụ nke Jetro, bụ nna nwunye ya, bụ onye nchụaja Midian. O wetara igwe ewu na atụrụ ahụ gaa n'azụ ọzara. O bịara ugwu nke Chineke ruo Horeb. Moses nke Jehova wee mee ka ọ hụ ya anya n'ire ọkụ site n'etiti osisi nta. O wee hụ, ma lee, osisi nta ahụ na-ere ọkụ, merebaghị osisi nta ahụ. Moses wee sị, ka m wezuga onwe m hụ oke ihe ọhụhụ nke a. Ịdị mere osisi nta ahụ na-eji erechapụ. Jehova wee hụ na o wezugara onwe ya ịhụ. Chineke wee si n'etiti osisi nta ahụ kpọọ ya oku sị, Moses, Moses. Ọ sị, lekwa m. Ọ sị, abịara m nso ebe a ife akpụkpọ ụkwụ gị n'ụkwụ gị abụọ, n'ihi na ebe nke gị onwe gị na-eguzo n'elu ya, ala nsọ ka ọ bụ. Ọ sịkwa, mụ onwe m bụ Chineke nke nna gị, Chineke nke Abraham, Chineke nke Isaac na Chineke nke Jacob. Moses wee zube iru ya, n'ihi na ọ na-atụ egwu ilegide Chineke anya. Jehova wee sị, ahụrụ m n'ezie mweda n'ala nke ndị m dị n'Ijipt, ndị na-eti mkpu ha n'ihi ndị na-achị ha dị ihe ike, n'ihi na amawo m n'ihe mgbu ha niile, were ịba ịnapụta ha n'aka ndị Ijipt, n'ime ka ha si n'ala ahụ rigoruo ala dị mma nke sakwara mbara, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya, ruo ebe nke ndị Kenan na ndị Het na ndị Amorat na ndị Perizet na ndị Hevet na ndị Jebus. Ma ugbu a lee, ịdị mkpu Izrel eruo m ntị. Ọzọkwa, ahụ mmegbu nke ndị Ijipt na-emegbu ha. Ugbu a kwa, bịa gị ziga gị jekwuru Fero, gị mekwa ka ndị m bụ ụmụ Izrel si n'Ijipt pụta. Ma Moses sịrị Chineke, onye ka m bụ na m ga-ejekwuru Fero, na m ga-emekwa ka ụmụ Izrel si n'Ijipt pụta? Ọ sị, n'ihi na mụ na gị ga-anọ. Nke a bụkwara gị ihe ịrịba ama na mụ onwe m ezigawo gị. Mgbe ị ga-emewori ka ndị m si n'Ijipt pụta, unu ga-efe Chineke n'elu ugwu a. Ma Moses sị Chineke, lee, mgbe mụ onwe m na-abịakwute ụmụ Izrel sị ha, Chineke nke nnụnụ ha ezutewo m n'ebe unu nọ, mgbe ha ga-asịkwa gịnị bụ aha ya, ọ bụrụ ka m ga-asị ha, Chineke wee sị Moses, abụ m ihe m bụ. Ọ sịkwa, otu a ka unu ga-asị ụmụ Izrel, abụ m ezitewo m n'ebe unu nọ.
Chineke sịkwara Moses ọzọ otu a ka ị ga-asị ụmụ Izrel Jehova bụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham, Chineke nke Jacob, na Chineke nke Isaac, na Chineke nke Jacob ezitewo m n'ebe unu nọ. Nke a bụ aha m ruo mgbe ebighị ebi, nke a bụkwa ihe ncheta m ruo ọgbọ niile. Okwu nke Onyenwe anyị. Deum Laudamus, on page 6, Ekpere na Abua.
ka anyị nọdụ ala fụọ ihe mmụta nke abụọ. Our second reading will be taken from the first letter of the Corinthians, chapter 10, beginning from verse 1. I do not want you to be unaware, brothers and sisters, that our ancestors were all under the cloud, and all passed through the sea, and all were baptized into Moses in the cloud and in the sea, and all ate the same spiritual food, and all drank the same spiritual drink. For they drank from the spiritual rock that followed them, and the rock was Christ. Nevertheless, God was not pleased with most of them, and they were struck down in the wilderness. Now, these things occurred as examples for us, so that we may not desire evil as they did. Do not become idolaters, as some of them did. As it is written, the people sat down to drink and eat, and they rose up to play. We must not indulge in sexual immorality like some of them did, and 23,000 fell in a single day. We must not put Christ to the test, as some of them did, and were destroyed by serpents. And do not complain, as some of them did, and were destroyed by the destroyer. These things happened to them to serve as an example, and they were written down to instruct us, on whom the ends of the ages have come. So, if you think you are standing, watch out that you do not fall. No testing has overtaken you that is not common to everyone. God is faithful, and he will not let you be tested beyond your strength. But with the testing, he will also provide the way so that you may be able to endure it. The word of the Lord. Thanks be to God. Ugbu anyị ga-akwado nwa anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 272, hymn number 272.
anyị kpere Chineke. Anụrụ m olu Jizọs ka ọ na-asị, bịakwute m zuru ike, gị onye ike gwụrụ, bịa dabere n'obi m. Ejekwuru m Jizọs ka m dị ndụ. Ejekwuru m Jizọs ka m dị ndụ n'ike ọgwụgwụ na mkpa. Ahụrụ m ebe izu ike, o nyewo m obi ụtọ. Gịnị ka mmadụ bụ n'ụwa na Chukwu na-echeta ya? Gịnị ka mmadụ bụ n'ụwa na Chukwu na-echeta ya? Gịnị ka mbụ, gịnị ka mbụ na Chukwu na-echeta mbụ? Gịnị ka mbụ, gịnị ka mbụ na Chukwu na-echeta ma? Gịnị ka mmadụ bụ n'ụwa na Chukwu na-echeta ya? Gịnị ka mmadụ bụ n'ụwa na Chukwu na-echeta ya? Gịnị ka mbụ, ewo, gịnị ka mbụ na Chukwu na-echeta m? Gịnị ka mbụ, gịnị ka mbụ na Chukwu na-echeta m? Aka gị. Gịnị ka mmadụ bụ n'ụwa, n'ụwa na Chukwu na-echeta ya? Gịnị ka mmadụ bụ n'ụwa na Chukwu na-echeta? Oh, gịnị ka mbụ, oh, gịnị ka mbụ na Chukwu na-echeta m? Gịnị ka mbụ, gịnị ka mbụ na Chukwu na-echeta m? One more time. Gịnị ka mmadụ bụ n'ụwa na Chukwu na-echeta ya? Gịnị ka mmadụ bụ n'ụwa na Chukwu na-echeta ya? Gịnị ka mbụ, oh, gịnị ka mbụ na Chukwu na-echeta? Gịnị ka mbụ, gịnị ka mbụ na Chukwu na-echeta? Anyị gụrụ onwe anyị na ndị ihuọma kpọrọ na Chineke nke kere eluigwe n'ụwa, onye karịrị ihe niile elu, na-echeta anyị. Ewo, nna, nyere anyị aka. Help us not to take your love for granted. That you remember us is a privilege. It's an honor. So help us, Lord, to love you all the same. We pray in Jesus' name. Amen. We thank God for giving us another opportunity during this Lenten season to gather in worship and in self-examination. I have already said it several times during this Lenten period that this is a time of reflection. It's a time of self-examination. A time when we must sit back and take stock, reassess our lives and our relationship with God.
Help me, Jesus. It is a time when everybody, including everybody, must sit down and say to myself, is God pleased with me? If he loves me enough to ask me to come in my weakness, in my tiredness, in my unworthiness, God says, come and lie on my breast and rest. And find help to help you in the time of your need. Is he pleased enough so that when I come to Daberenobia, he will really accept me there and say, yes, come. The reason this time is important is that self-examination helps us to find where we have offended God. It helps us to know how we can find grace to help us in our time of need. If you engage in self-examination and you're thorough about it, you are bound to find areas of weakness. You are bound to find areas where mistakes have occurred. You are bound to find areas in your life where you need to make amends. That's what Lent is all about. So that you can strengthen your relationship with God. Let me try and state some of those areas in my own life that I need to find out whether God is pleased with me. Is God pleased with me about how I take the gathering of his people in church? What is my attitude to my brothers and sisters who gather with me every Sunday to worship him? How do I regard them? What's my relationship with those who bear the image of God that I see? Because that will be an indication of how I will take the God of heaven whom I don't see. Is God pleased with me? Is God pleased with me in the way I relate to his word? In the way I relate to God's word? Here now, growing now Sunday school, read your Bible, pray every day, pray every day, pray every day. Read your Bible, pray every day if you want to grow in Jesus. How am I doing with that? Every morning I get up, charge out, face the world. Some of us do that without caring about the fact that God was the one who kept me through the night, and then say, good morning, sir, God, for keeping me through the night. Is God pleased with me concerning the way I handle things of God? Is God pleased with me about the level of gratitude that I have concerning the things I have received from God? You see, there are so many people. All they do in life is to find where there are faults. Not just with them, but with others. There is never a time in their life where they will say, oh, thank you, God, that this went good, went right. Gratitude is what I'm talking about. Have you ever found yourself grateful for something that God did for you? Is God pleased with me? That is self-examination that must continue during this Lenten season. Because self-assessment leads to
the identification of where faults have occurred, of where I need to say, Lord, I'm sorry, of where I need to then go ahead and after I said sorry, I will then ask for forgiveness. Because identification of sin must lead to sorrow for sin, must lead to repentance from sin, must then require us to ask for forgiveness, so that my relationship with God will return to normal and God will be pleased with me. Here goes my son. There goes my daughter. I don't know, when your daughter or your son or your child is doing well in school, and maybe a day came when they said your son or your daughter is going to receive an accolade in school, and you're supposed to go there and watch your daughter, your son receive the accolade. When that child is marching up to the podium to receive the accolade, what goes on in your mind is, there goes my child. Because ndị Igbo tụrụ ilu na ọkụ ikuja akọ onye ya na-agba nkwa ọjọọ. Onye gị gbawa nkwa ọjọọ ga-ehulata aka ọkụ iku. Is God pleased with me? Can God see me coming to church and say, there goes my joy, my child? How are you doing with accepting responsibility in the vineyard of God? Are you one of those who are among the 80% who have no time for the work of God? Yes, it's a saying among children of God, among the church people, that 80% of the work of the church is done by 20% of the membership. Why? Because I have time because all them God onyara tikuram kwamji ba lie. All them God tirim kwamji ba lie. Because you are the CEO of the world. And so you have no time for the things of God. Decliner. You're called and you decline. God is taking record, and this is the time to ask yourself, is God pleased with the way I am handling the things of God? The way I am involved in the things of God? Is God pleased with me? That question must continue to reverberate. It must continue to ring out in your heart and in your mind during this Lent. If it is not, then you are not coming to this church. Is God pleased with me? After all I have received from God, after all the miracles God has done in my life, after all the deliverances that God has performed to save me from dying, to save me from all kinds of evil that the devil unleashed against me, is God pleased with the way I am saying, thank you, Father? Having said that, let us look at the people of Israel. If you listen very carefully to the Old Testament reading that was beautifully done by my brother Chuck, you will hear how God from afar saw and heard and acted about the sufferings of the people of Israel in the land of Egypt. God confronted Moses and said, I am the God of your fathers, your God, the God of Abraham, the God of Isaac, and the God of Jacob. I have seen, I have heard about the sufferings of my people in Egypt, and I have come to deliver them. That was the beginning of the deliverance. And then, of course, fast forward. Moses goes to Israel, confronts Pharaoh, goes to Egypt, confronts Pharaoh, and says, the God of heaven says to you, let my people go. Let my people go. And after resisting the word of God for some time,
Pharaoh refused, and God decided to deal with him and with his people. You know about the 10 plagues. And all said and done, Pharaoh gave up. I can't do this anymore. And then Israel went. All of them were there. Went by a divine and miraculous intervention. God saw them through the Red Sea. Well, I don't need to speak it. Let me have someone, Uchechi, read it for us again. And I want you to listen very carefully. The things that God allowed Israel to pass through in that 1 Corinthians chapter 10 that was also read beautifully for us. They were there when those miracles happened. They were there when God saw them through. When they came before the Red Sea, they were afraid and said, oh my God, how are we going to do this? The enemies are at the back. The sea is in front. Valleys and hills all over the place. How do we escape? We are stuck. And what happened? God made a way where there was no way. Read. Come, read 1 Corinthians chapter 10 that you read before. Start from verse 1. Listen good. I do not want you to be unaware, brothers and sisters, that our ancestors were all under the cloud and all passed through the sea. They all passed through the sea, the Red Sea. Go ahead. And all were baptized into Moses in the cloud and in the sea. Listen now, all were baptized. The baptism there meant that all submitted to the leadership of Moses, and they were there when, as Egypt was pursuing against them, God created a barrier with a cloud behind so that the Egyptians, their enemy, could no longer see them. And even at night, God will then bring light in front, fire to lead them the way, and then blocked with darkness behind. They were all there. They saw it. They experienced it. Listen. And all ate the same spiritual food. Manna fell from heaven, and every one of them participated in that beautiful heavenly food. And the quail, of course, that God provided later, they all shared in that miracle of provision. Go ahead. And all drank the same spiritual drink. Remember when they were very thirsty? There was a rock following them. That rock was Christ. God commanded that Moses should strike that rock and water flowed for them to drink. They were all there. They saw that miracle. Go ahead. For they drank from the spiritual rock that followed them. Yes. And the rock was Christ. Uh-huh. Nevertheless. Stop there, please. Because I am here to the nevertheless. Sit down for a while. They all experienced all these things. And you would have thought that whoever experiences God in this major, miraculous, divine intervention kind of way would have been very grateful to God and been doing whatever God told them to do. But no. Does that describe me? Does that describe you? That God has intervened in your life all these years. Area ya gwog. Ago jigi ye provider agige riju afọ. Ụmụ gị mere ka ọjọọ ga-ekpe ekpere Chineke agọzie ha gawa n'ihu. Gaa hụcha ihe ndị a. La akpakwa agwa ngwughaji. Now see what happens next. Nevertheless, after they had seen all these things, nevertheless, however, God was not pleased with them, most of them, and they were struck down in the wilderness. Okay, stop. Nevertheless, God was not pleased with not few of them, not one of them, but what? Most of them. How will you feel if after you invested in so many businesses and you already saw how you invest in, I have a failure.
Yeah, or human being came and invested in you, trained them in school, and they failed to reach the goal. God looked into the people of Israel and saw that nothing was working. Keep going, please, sister. Keep going. Start from that place, also. Nevertheless. God was not pleased with most of them. Why? And they were struck down in the wilderness. Okay, but why? Now these things occurred as examples for us, so that we might not desire evil as they did. They desired evil. And the word of God is saying, in the Corinth, all saints, do not desire evil as they did. After they ate and drank, after the protection that God gave them, they still desired evil. One of the evils they desired was they want to go back to Egypt. One of the evils they desired was, oh, monotonous. Give us something else. They desired evil. Go ahead. Do not become idolaters. They were idolatrous. Do you know what it means to be an idolater? One who refuses the God who has been good to you and you want to serve other things. They were idolaters. And the word of God is saying, don't be like them. Because being an idolater has consequences. Go ahead. The people, as it is written, the people sat down to drink and eat, and they rose up to play. You remember that time Moses went to the mountain to get the commandments. While he was there, communing with God, trying to find out the way it will be good for the people were dancing and eating and drinking. They sat down to eat and drink and then rose up to play. Go ahead. We must not indulge in sexual immorality. Yes. Some of them did. The bane of 21st century, the destruction that is coming after us is sexual immorality. 11-year-old child, she's pregnant, 11-year-old girl. Pregnant, very pregnant. And the young men are wolves in sheep clothing, desiring what their great-grandfathers didn't know at their age. Sexual immorality. Let's see what the consequence was. And 23,000 fell in one day, died in one day. That's the consequence that this evil can do to the people. 23,000 died in one day. And no trouble. Among a few people who we are supposed to be dedicated to God. And they are swallowed up, ravaged and destroyed by this desire for, this passion for eating one another up. Go ahead. We must not put Christ to the test, as some of them did, and were destroyed by serpents. Yes. And we must not complain. Go ahead. And do not complain, as some of them did, and were destroyed by the destroyer. You know, they complained always, and they were destroyed by the destroyer. Thank you. Okay. Thank you. Now, so why is Paul telling us this thing? This thing is getting boring. Tell us why you're doing this. Why are you telling me all these things that happened thousands of years ago? It's not relevant to the 21st century. This is old school, as some of our young people will say. It's old school stuff. Stop talking about what happened in BC, before Christ. We are in a new age. We are in a new dispensation. Even Christians will say that. A dispensation where evil is no longer evil. A dispensation where sin is no longer sin, and nobody talks about sin in the church anymore. Because the world has come into the church and the church has gone into the world. When the Bible says, you are in the world, but not of the world. So why is Paul talking like this? Because the same consequences
God does not change his standards because Chukwuemeka is involved in evil. God will not change his standard because you are a PhD holder or you are the CEO of the world and you are doing evil. You are destroying the lives of people. You are involved in discrimination. You are involved in partiality. All kinds of evil. And God says, oh, because it is him, Onyukwu. Because it is him, Agomad. Because it is him, Agonechemba. Otonye Zuribo. I say, okay, don't worry. Yeah, he got them mad because no, not with God. The Bible says, God's foundation remained sure that God knows those who are his. His foundation remains sure. Is God pleased with me? Because with many of them, after all the experiences they had, yet with many of them, God was not well pleased. Many of them, most of them. Because most of them were going left when God says go right. And because of them, because of that, among all other things, 23,000 of them died in one day. Their carcass, their corpses were littered in the desert. Is that what you want for yourself? Is that how you are going to end up after all these years of being taught the word of God? Is that how you're going to end up after all these years of contributing money to build All Saints Igbo Anglican Church? Is that how you're going to end up? Hey. The love of God constrains us. Ịhụnanya Chineke nwere na ebe anyị nọ ka o ji na-akpọ anyị sị nwa mmefu lọta. Ebe ahụ ịhụnanya agachi adịghị mmemme dị ya n'ịlọhụ. And many of us, sadly, are always carrying our wines to places where there are no celebrations. Does that explain you? I want you to think. This is Lenten season, beloved ones. A period of self-examination. Where were you last night? Before church today? Where will you go from here after church? Idolatry. And because of that idolatry, many of them were destroyed. Then look at what Paul says in verses 6 and 11. Please read verses 6 and 11 of 1 Corinthians chapter 10. Verses 6 and 11. Verse 6. Now these things occurred as examples for us, so that we might not desire evil as they did. Verse 11. These things happened to them to serve as an example, and they were written down to instruct us, on whom the ends of the ages have come. These things are written down to instruct us, upon whom the end of the ages have come. The end of the ages. Paul dere ihe ndị a ka e wee kụziere unu ihe bụ ụmụ ọgwụgwụ oge na mmehie na-ebute ọnwụ, amaghị Chineke na-ebute ịla n'iyi. That to turn away from God and do what I want, it is my life. You can't tell me what to do. Ọ ga-erukwa mgbe oge ga-eru. Gị ga-agịrịọ Chineke leghịsị mme ya sị gị oge agwụla ahụ. Ihe ọbụla ọ masịrị ugbu a menwe ya n'ime ọkụ ala mmụọ. And there will be no escape anymore. Now is the time to ask myself, is God pleased with me? If he is not pleased with me, not pleased with where I have been, not pleased with what I have done, not pleased with what I have thought, what then? What then? What should I do now to run away from the wrath of God? Because sin will surely bring wrath. And when I say these things, I am crying in my heart
Because I know that as I self-examine myself, I know there are things that need to be fixed. Let's bow our heads and begin now to fix. It is time to begin to fix things. Think deeply. And then we many nkume. Even at Orola Church. For now. What next? If it will end when you die, how he treated me, how she treated me. One day behind me, no. Time to fix is now, because you're not sure of tomorrow. You're not even sure of today's evening. Now is the time for salvation. Now is the time for repentance and turning back to God and saying, Lord, have mercy on me. Father, please forgive me. I know I blew it. I know I didn't do well. I know there are mistakes I've made and sins have been committed. Bad things have been said. But please forgive me. Do it now. And when you leave, resolve to go to that person, to that brother, to that sister. Or if it is just you and God, then say to him, Lord, I'm sorry. Maybe you have been ungrateful for what things God has done for you. Time is now to say, Lord, I'm sorry. Please help me. Just like I'm saying to myself now, have mercy on me, a sinner. It is that one who acknowledges sin, acknowledges his or her sin, who asks for forgiveness, that then receives forgiveness and is able to be in good relationship with God. Is God pleased with me? But with most of them, God was not well pleased. In verse 13 of where we are reading, the Bible says that there is no temptation that has come to you. There is no evil that has come to you that is new in the world. All temptations are common. The temptation to hold on to your wickedness, to hold on to your sin, to hold on to the evil that you are doing and saying, it is well, it is me, it is my life, I can run it the way I want. That temptation is real. It has happened to so many of us. But God says there is a way of escape. The way of escape from sin is repentance and turning to God. Jesus has already paid the price. He who knew no sin became sin for us, that we may become the righteousness of God. Didn't you hear that? Why continue in iniquity? Why continue in hate? Why continue in division? Why continue in segregation? Why continue in ingratitude when there's a way to escape? Today, if you hear his voice, harden not your heart. See what love God has shown to us, that we should be called his children. And it does not yet appear what we shall be. But what we know is that when he appears, we shall be like him, for we shall see him as he is. And let those who have this hope purify themselves, even as he is pure. 1 John chapter 3, verses 1 to 3. Today, if you hear his voice, do not harden your heart. In that situation of lack of love between brother and sister, between brother and brother, between mother and son, between father and daughter, the temptation is, I'm going to wait until he comes and asks for forgiveness. But there's a way of escape. Swallow your pride and take the first step.
towards reconciliation. Be the one to initiate reconciliation. They also, blessed are the peacemakers, for they shall be called the sons of God, the daughters of God. Ngozi na-adịrị ndị na-eme ka ha na mmadụ ibe ha dị n'udo. N'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Are you a child of God or a child of the devil? Why hold on to evil? The evil of ingratitude. They got him and or 10,000 naira ahụ nyere m ọhịa m gikwa akpọrọ isi ala. Onye kpọtara mmadụ America ọ gaghị enwe anwụsa kpọtara America. Is that your attitude? Or you go to that person and say, Daddy, thank you very much for what you have done. Because of your marriage. Ingratitude to fellow human beings are also ingratitude to God. Beloved ones, this is a time of self-examination. Examine yourself and see whether you are still in the faith. 2 Corinthians chapter 13. Examine yourself to see whether you are still in the faith. Examine yourself. Take stock. Find out whether God is pleased with you. And if He is pleased with you, then please keep it going. Keep it that way. Don't let it slip from you. Go to Him every morning and say, Daddy, thank you for who you are in my life. Thank you for the way you are directing me. Thank you. And keep it up. Keep the love, the banner of love flowing over you. Then when God sees you performing well, the same thing He said to His Son, Jesus Christ, this is my Son in whom I am well pleased. God will say the same thing about you. But in most of them, God was not well pleased. But in Jesus, as He was coming, God said, this is my Son in whom I am well pleased. If God is pleased with you, He will say the same thing He said to His Son Jesus about you. I don't want to put anybody on the spot, but the Spirit of God is urging me to ask people to stand up today. I know it is not the Anglican way, but when you are serious about a thing, you do something that is not usual to do. Ọ-na-eme ihe na-adịghị ekwe omume. Ọ-na-eme ihe na-adịghị ekwe omume. Ọ-na-eme ihe na-adịghị ekwe omume. Ihe na-adịghị ekwe omume. Ihe na-adịghị ekwe omume ka ọ na-eme. Ọ na-eme. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume. Ihe na-adịghị ekwe omume. Ihe na-adịghị ekwe omume. Chineke na-aga ebe asịsị agara aga. Ọ na-eme ihe asịsị eme na-eme just to reach my soul, just to find me and save me. Or says, come to me, all you that labor and are heavy laden, and I will refresh you. Are you one of those? Chineke ji package nri ya n'abalị here n'ụtụtụ a. Are you one of those who still, after all that God has done in your life, yet with most of them He was not well pleased? Are you one of the most of them? I am one of them. I am even the chief of them.
Please stand with me as we present ourselves before God. And ask him to forgive, to pardon us, to have mercy. God will have mercy. And he will forgive those who come to him in repentance. Are you one of those? In spite of all that God has done in your life, yet with you, you know that God is not well pleased. Because your life has not been what it should be. Your goings, the way you relate to people, the things you do at work, they are not the best you could do. Stand. Don't sit there and look at me. I am one of them. Lord, present myself to you. Have mercy, Lord. And while you stand, begin to plead and say, God, have mercy. I have blown it. I have done what I should not do. Keep quiet, please. Said, keep quiet, sister, please. The spirit of the prophet is under the control of the prophet. Listen to this. If you're one of those, you have looked at yourself and you are not satisfied, please stand with me. God is able to save to the uttermost those who come to him in penitence. Don't let anybody else condemn you. Don't say because I will not do this. Oh, we can cheat. Truth be told, you know that God is not well pleased with where you were last night. He's not well pleased with me for the things I have done. And I'm sorry, Lord. That will be your plea. Forgive me, Lord. Get me out of this ditch. Save me from this wickedness, this unforgiveness, this lack of love, this ingratitude, this complaining, habit of complaining. Chineke meelu m ala ịnọkwala ntamu. Roderick, we will now take the litany because all time shall confess. Let's sit down and pray the litany. We go straight to it. Sit down, please, everyone. Please turn to Ekpere now, page 25. N'ọnọdụ ekpere ọra mmadụ, anyị ga-ekpe ekpere arịrịọ ihe niile dị iche iche ka a na-akpọ litany. Ọ dị na page 25 na ekpere na-abụ. Ugwu azọsọ m ebe o ruru ịza. Chineke nna nke eluigwe mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Chineke nna nke eluigwe mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Chineke ọkpara onye mgbapụta nke ụwa mere anyị ebere, anyị ndị mmehie nke dị mere ebere. Chineke ọkpara onye mgbapụta nke ụwa mere. Chineke mmụọ nsọ onye si na nna na ọkpara pụta mere anyị ebere, anyị ndị mmehie nke dị mere ebere. Trinity nke dị nsọ, dị ngọzi, dị ebube, nke dị atọ ma otu Chineke mere anyị ebere, anyị ndị mmehie nke dị mere ebere. Onye-nwe anyị echetala ajọ omume anyị maọbụ ajọ omume nke nna anyị ochie ha. Abọrọ ọbọ nke mmehie anyị, rapụ anyị ezi Onye-nwe anyị, rapụ ndị nke gị, ndị ji were ọbara gị kasị otu n'ọhịa gbapụta. Ekwela ka iwe mgbe niile.
na ajụ ihe na ịlụ arụ niile na mmehie na aghụghọ na mmegide niile nke ekwensu na iwe gị na ọmụma ikpe ebighị ebi n'isi obi niile na nganga na enyi isi na iru abụọ na ekworo na ịkpọ asị na idebe iwe na njehie ịhụnanya niile na ịkwa iko na mmehie ọzọ niile na-ebute ọnwụ na nrafu niile nke ụwa na anụ arụ na ekwensu na amụma igwe na oke ifufe na ajọ ọrịa na ọrịa na-efe efe na ọnwụ na agha na ọchụ na ọnwụ mberede na ịkpasu ọgụ niile na ịgba ajụ izu nzuzo na ịnịpụ isi n'okpuru ndị isi na ihe ozuzo ụgha na iru otu na nkewa na obi ike na iledo okwu gị na iwu gị anya site n'ihe omimi nke ịghọ mmadụ ịghọrọ nke dị nsọ site na ọmụmụ gị na ọbịbịa ugwu gị dị nsọ site na baptizim gị na obubu ọnụ gị na ọnwụnwa gị site na mgbe o gburu gị n'obi na ọsụsụ ọbara gị site n'obe nke gị na ahụhụ gị site n'ọnwụ dị oke ọnụ na olili gị site na mbilite na ọnwụ gị dị ebube na nrịgo n'eluigwe sitekwa na ọbịbịa mmụọ nsọ na mgbe niile nke ahụhụ anyị na mgbe niile ọ dịrị anyị mma ma mgbe ọnwụ na ụbọchị ikpe anyị ndị mmehie na-arịọ gị ka ị nụrụ anyị Onye-nwe-ayi Chineke ka ọ dị gị mma ka ị na-achị nzukọ gị niile dị ebe niile ka nke nzukọ All Saints ka ị na-edukwa ha n'ụzọ ziri ezi ka ọ dị gị mma ka idebe ndị niile na-achị obodo anyị ka inye ha ikpere gị n'ezie na ibi obi ezi omume nke nsọ ha ka ọ dị gị mma ka ị na-achị obi oru gị ma ndị gọvanọ niile nke obodo a na ndị gọvanọ niile nọ na Naịjirịa ka ime ha ka ha kwere na gị na-atụ gị egwu ka ha wee hụ gị n'anya wee tụkwasị obi gị mgbe niile ka ọ dị gị mma ka ị were ezi ọmụma na nghọta nke okwu gị nye ndị bishọp niile na ndị presbita na ndị dikin nyekwa ụkọchukwu anyị Clinton ka ha wepụta okwu ahụ n'iru ọra mmadụ gosikwa ya n'otu ọ dị site n'ozizi ha na n'ibi obi ha ka ọ dịghị mma ka inye ndị minista obodo niile na ndị na-aga nzukọ ukwu n'ebe a na-eme iwu n'obodo na ndị chief na ndị niile na-achị achị n'ala nke a ma n'ala nke anyị nye ha amara na amamihe nghọta ka ọ dịghị mma ka ị bụrụ onye na-edu ndị na-ekpe ikpe ndị majistreti ka na-enye ha amara na ime mma nye mmadụ na-atụghị egwu na eleghị anya mmadụ n'iru na ejighị aghụghọ ma ọ bụ obi ọjọọ ka ọ dịghị mma ka ị gọzie ndị niile debekwa ha ka ọ dịghị mma ka ị nye mba niile ịdị n'otu na udo na otu obi ka ọ dịghị mma ka ị nye anyị obi ịhụ gị n'anya na ịtụ egwu gị na ijisi ike obi ibi obi dịka ihe niile i nyere n'iwu si dị ka ọ dịghị mma ka nye ndị niile a maara n'ụba ha were nwayọọ na-anụ okwu gị ka ha were obi ịhụnanya nara ya ka ha mịa mkpụrụ nke mmụọ nsọ ọ dịghị mma ka ịkpọbata n'ime ụzọ eziokwu ndị niile jeghere ụzọ
na ndị arafuru arafu. Ka ọ dịghị mma ka inye ndị guzoro eguzo ike, ka ị kasie ndị ume na-adịghị obi, ka ị nyere ha aka, ka ị palie ndị dara ada, n'ikpeazụ ka ị dịda ekwensu n'okpuru ụkwụ anyị. Ka ọ dịghị mma ka ị gbakute ndị niile na-eme ebe ihe ize ndụ maọbụ na mkpa maọbụ na ahụhụ, ka ị nyere ha aka, kasịkwa ha obi. Ka ọ dịghị mma ka ichebe ndị niile na-aga ije ukwu n'ala maọbụ na mmiri, na ndị inyom niile ime na-eme, na ndị ọrịa niile, karịsịa ndị niile anyị na-echeta n'ekpere kwa izu, na ụmụntakịrị, ka ị mere ndị niile nọ n'ụlọ mkpọrọ na ndị a dọtara n'agha ebere. Ka ọ dịghị mma ka ị lụara ụmụ ogbenye ọgụ, ha na ndị di ha nwụrụ anwụ, na ndị niile na-enweghị ikwu na ibe ihe mkpegbu, ka ị gboro ha mkpa. Ka ọ dịghị mma ka ị mere mmadụ niile ebere. Ka ọ dịghị mma ka ị gbaghara ndị iro anyị, na ndị na-esogbu anyị, na ndị na-ekwulu aha anyị, ka ị mekwa ka obi ha chegharịa. Ka ọ dịghị mma ka ị nye anyị mkpụrụ nke ala dị iche iche, ka ị chebere anyị ha, ka ọ ga-abụ mgbe ụbọchị ha ruru, anyị erie ha. Ka ọ dịghị mma ka ị nye anyị ezi nchegharị, ka ị gbaghara anyị mmehie niile na ihe niile rapụrụ ime na nke anyị mere na-amaghị ama, ka ị werekwa amara mmụọ nsọ nke gị yikwasị anyị dịka uwe, ka anyị wee dozie ibi obi anyị ka okwu gị si dị. Ọkpara Chineke, anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị. Nwa atụrụ Chineke, onye na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, onye na-ebupụ mmehie nke ụwa. Kraịst nụrụ olu anyị. Onye-nwe anyị mere anyị ebere. Kraịst mere anyị ebere. Onye-nwe anyị mere anyị ebere. Ka anyị niile gụọ ekpere Onye-nwe anyị. Bilie n'igwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, dịka esi mee n'eluigwe, ka emekwa otu aha n'ụwa. Nye anyị nri taa, ezuru anyị ụbọchị taa, gbaghara ihe niile otu Onye-nwe anyị si gbaghara ndị mere ihe ọjọọ, edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe. Amen. Onye-nwe anyị emesola anyị ka mmehie anyị si dị. Ka ekpere Chineke nna nke dị ebere, onye na-adịghị eleda izu ume nke obi na-akwa mmehie maọbụ ọchịchọ nke ndị na-eru uju, were ebere nyere anyị aka na ekpere anyị nke anyị na-ekpe n'irugo n'ime ahụhụ anyị niile na n'ihe na-emegide anyị mgbe ọbụla na mmegbu anyị. Were amara nụrụ olu anyị, ka ihe ọjọọ nke aghụghọ na nyigbu nke ekwensu maọbụ mmadụ na-egbo megide anyị wee laa n'efu, ka ha gbasasịa site n'iburu ụzọ hụ ihe obi gị hụrụ n'anya, ka anyị bụ ndị oru gị, ebe na-adịghị nsogbu ọbụla na-emerụ anyị arụ, ka anyị wee na-ekele gị mgbe niile n'ime nzukọ nsọ gị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Chineke, anyị ewerewo ntị anyị nụ. Nna anyị ha akọwara anyị akụkọ banyere ọlụ ebube niile nke ị lụrụ ha n'ụbọchị taa, lụkwara ha mgbe ochie, buru ha ụzọ. Kraịst gbogburu anyị ndị iro anyị, were ebere lekwasị anya n'iru uju nke obi anyị,
were amara na ebere nụrụ ekpere anyị. Kraịst ugbu a na mgbe niile wetata onwe gị ịnụrụ olu anyị. Onye-nwe anyị, mee ka ahụ ebere gị na-arụ anyị. Ka ekpere Chineke. Nna anyị ji obi umeala arịọ gị ka ị were ebere lekwasị adịghị ike nke anyị anya n'ihi otuto aha gị. Wepụ n'isi anyị ihe ọjọọ nke kwesịrị anyị n'ezie n'ime ahụhụ niile nke anyị. Kwee ka anyị tụkwasị obi anyị niile na ebere gị, daberekwa ya, wee na-efe gị ofufe mgbe niile n'obi ọma dị nsọ dị ọcha, ka nsọpụrụ na otuto wee dịrị gị site na naanị onye ogbugbo anyị na ọnụ na-ekwuru anyị Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Biko tupu anyị emechie ekpere anyị, ka anyị chetanụ agha a na-alụ na Ukraine. Ka anyị chetanụ ndị refugee niile na-esi ebe ahụ na-agbapụta. Ka Chineke gbanwee obi nkume a ekwensu ji tinye onye na-achị Russia n'ime ịla ndụ na ihe ndị ọzọ nwere n'iyi. Ka amara Chineke bara ndị ya na mmadụ niile nọ na Ukraine ụba na ihe ize ndụ a bịakwutere ha na mgbe ha na-atụghị anya ya. Ndị gbapụtara ọsọ ndụ, ka Chineke metụ ụwa niile aka n'obi, ọ bụghị naanị na Ukraine ugbu a, ma nke mere na Afghanistan, ma nke na-eme n'ala Igbo. Ka Chineke anyị were ebere lekwasị ụmụ ya niile anya, bụ ndị a na-emegide n'ụzọ dị iche iche. Ka oge ghara ịdị anya mgbe Chineke ga-etida Setan n'ụkwụ anyị, anyị abụrụ ndị mmeri. Onye-nwe anyị, nụrụ ekpere anyị. Ngwa biko, anyị na-enye naanị nwa mgbe. Take a moment and bring your own request to God. Were nwa mgbe bute mkpa dịrị gị n'iru Chineke. Abụ anyị na-agụ maọbụ chorus anyị na-abụ na-asị, ugbu a bụ oge amara, ugbu a bụ oge amara, ugbu a bụ oge amara, gị onye mmehie, gị onye mmehie, gị onye mmehie, Jizọs na-akpọ gị. Gị nwa Chineke, gị nwa Chineke, gị nwa Chineke, bute mkpa gị ugbu a, bute mkpa gị ugbu a. Ka Chineke gbuo mkpa ahụ, ka ị nwere onwe gị, n'ihi na ugbu a bụ oge a na-anara mmadụ nke ọma. Onye-nwe anyị, nụrụ ekpere anyị. Chineke nke pụrụ ime ihe niile, onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi butarịa anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, mezuo ọchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ngwa na anyị bilie nyerịta n'onwe anyị ekele udo. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya,
ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Onye-nwe anyị gọzie unu n'aha Jizọs. Ka anyị nọdụ n'ala biko. Eji m aha Jizọs Kraịst onye anyị na-efe na Chineke anyị na mmụọ nsọ na-ekele mmadụ niile ndị bịara soro anyị n'ofufe nke ụbọchị taa. Taa wụrụ gị mbụ ịbịa n'ofufe, anyị na-anabata gị n'ụzọ pụrụ iche. Biko oge agaghị enye anyị ohere ịsị gị bilie ọtọ ka anyị sị gị ị bịala, but n'ime obi anyị na-asị gị ị bịala. Let's sing that welcome song. May you really be blessed, please. For those who are coming for the first time, we are declaring that you are a blessed person. Amen? May you really be blessed. Hallelujah. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Thank you. Thank you very much. We pray that you are blessed in Jesus' name. Senior ward na ma-obu ga-abịa nye anyị ọkwa dị iche iche maka ihe dịrị anyị n'ime izu. Senior warden, please. Good morning, everyone. Good morning. Welcome, all of you, those who are in person and joining us virtually. A few announcements. I was informed that people cleaning the church have found that some children have been writing maybe in the pews, maybe in front of their pews, maybe with a pencil or crayon or whatever. They've had to be cleaning it, so please be mindful. Sitting with your child, make sure they're not defacing the property, especially inside the sanctuary, but anywhere. But as you're sitting there, just be mindful of what they're doing. The GG girls will be having a meeting next Saturday at noon. That's March 26th. Please bring your daughters to that meeting. It's at noon next Saturday. The Altar Guild is organizing a cleaning of the altar for the following Saturday, which is April 2nd at 10:30 a.m. Anyone who is interested in helping and being part of that, please join them. That's April 2nd at 10:30 a.m. We are still, as we have been advertising, we are still looking for a data entry clerk / church secretary for All Saints. We've actually now expanded it to 20 hours a week, part-time, at $15 an hour. I'll go over the skills again real briefly, just basic Windows and all Mac computer systems, basic Office application familiarity, flexible and coachable, obviously interpersonal communication skills, organizational skills, self-time management skills, multitasking. A minimum of a high school diploma is what's required. Obviously, post-high school education is a plus. Any data entry experience is a plus. Any exposure to accounts receivables is a plus. And obviously, speaking or at least familiarity with Igbo language is a plus. As we've been announcing, next Sunday is our annual meeting. It will be here at the church. Maybe we didn't make that clear, but it will be here at the church in person. Immediately following service, you will need to be here in person to participate. We will not be live streaming the meeting. A reminder that you have to be a pledging member this year in order to participate. You have to pledge every year, even if you pledged before, even if you're getting automatic
debit of your pledge. You must pledge each year in order to participate in the meeting, which includes the elections. Of course, the election nominations are closed at this point. All praise be to God. See you all next week. Just to emphasize what the senior warden has said, every year, anyone who regards himself or herself as a member of this church must fill out a pledge form. You fill a pledge form to remain a member of this church. What that means is that at the end of every year, you must carry your membership into the new year by filling that form. Now, the reason you have to do this is that then we will regard you as a member in good standing. A member in good standing is different from a member in bad standing. If your membership is not up to date, in other words, you did not carry your membership over from last year into the new year by giving us a pledge to say, yes, I am still with you, then we will regard you as a member in bad standing. You will remember in last year, what are you this year? One day, somebody I have held on to that thing very, very strongly. Elanya, when engaged roller before. Gay mecha, Shilo Lahakwaf. Me the homeless boy, me when all labors. Gaff I used to live here. Onya Hajogasi, I used to live here. Okay. I used to live here. It's not your house. Do you understand what I'm saying? I used to be a member of All Saints Church last year. How about this year? So if you don't transfer your membership, don't be surprised when you come next Sunday and there is no packet. That is, every member will get a packet OJ participating in the meeting. As a member of the church this year, you will not get that packet. Because if you haven't pledged, today is the day to pledge before the meeting next Sunday. God bless you. Before I take care, this is just to remind us of our Lenten service on Wednesday. It starts by 7 p.m. Please, we enjoy everyone to come. You'll learn a lot from following the Christ unto the cross and seeing how Christ, the journey Christ went through and what he did for you. Because I got knock here on Stanley Bible 204, hymn number 204. Jesus.
ka anyị kpere Chineke. Biko nọdụ ala. Ọ bụrụ anyị ihe ọṅụ, Onye-nwe anyị Chineke dị ngọzi, n'ihi nọnyere anyị site na mmalite nke ofe ndụ a wee rue na ngwụcha ya ugbu a. Anyị na-ekele gị n'inyere anyị amara ịbụku gị abụ ọma, na ọ masịrị gị ịnụrụ ekpere anyị na ịza ha, na ọ masịrị gị iji okwu nsọ gị dụọ anyị ọdụ, ka anyị legharịa onwe anyị anya mara ma anyị ka nọkwa n'okwukwe. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala, maọbụ mgbe anyị na-agbasa ugbu a, anyị na-arịọ gị ka ị were amara gị duru anyị laa n'ụlọ anyị dị iche iche. Kwee ka okwukwe a dị ọhụụ n'ime anyị mgbe niile, ka anyị na-ajụ onwe anyị ajụjụ mara ma Chineke ka hụrụ otu anyị si ebi ndụ anyị n'anya. Is God pleased with me? Kwee ka ajụjụ anyị gara ajụ onwe anyị mgbe niile ka ọ bụrụ ihe ga-enyere anyị aka idozi ndụ anyị, bụrụ ndị ahụ na-ejighị aghụghọ kwere ozi ọma, ndị na-efe gị n'ime mmụọ na eziokwu, na ndị a ga-anara nke ọma bata n'ala eze gị ma emesịa. Gbuoro anyị mkpa niile dịrị anyị n'izu a, Chineke anyị. Chebe anyị pụọ n'ihe ize ndụ niile tụmadị nke ekwensu na-eche banyere anyị, ka ọ ghara ịdị ire. Anyị arịọ n'aha Jizọs. N'ọpụpụ anyị na mbata anyị n'ime izu a, na nnọdụ ala anyị na ndị na-ala anyị na mbili ọtọ anyị, bụọrọ anyị ihe niile n'ime ihe niile. Ka otuto na nsọpụrụ wee si na ndụ anyị dịrị gị, ka ngọzi gị wee na-ezokwasị anyị dịka mmiri, ka nzukọ Kraịst wee na-aga n'ihu, ka ọnụ ụzọ ama niile nke Hedis ghara ibili megide nzukọ gị. Ya dịrị anyị otu aha anyị arịọ n'aha Jizọs. Bụrụ anyị onye mbụ na onye ikpeazụ, mmalite anyị na ọgwụgwụ anyị, ndụ anyị na ọnwụ anyị. Mee anyị ndị nketa alaeze gị, anyị na-arịọ gị. Gọzie ụmụ gị ndị na-enweghị ike ịbịa taa, ndị ọrịa ji, biko tọpụ ha n'agbụ nke ọrịa, gwọọ ha. Anyị arịọ n'aha Jizọs. Ndị ike gwụrụ, Chineke biko tụkwasịrị ihe ike n'elu ike. Ndị dara mba n'okwukwe, Chineke biko bilie bulite okwukwe ha, wepụ ịda mba n'ime obi ha, ka ha guzosie ike n'okwukwe. Onye-nwe anyị, anyị na-arịọ ka ị ka ị gbanwee ike, tụkwasịrị ha ike n'elu ike, bụ ndị okenye anyị, ndị ịhụnanya ha n'ebe Chineke nọ na-agba anyị ume, na-enyere anyị aka ka anyị na-ahụ gị n'anya. Nna anyị, ụmụaka ndị nọ n'etiti anyị, biko anyị na-arịọ gị ka ị nyere ha aka isoro nzọụkwụ ndị mụrụ ha, ịnọsi ike n'okwukwe. Onye-nwe anyị, kwee ka nzukọ gị na-aga n'ihu na-abawanye, ka alaeze gị si otu a na-abịa n'ụwa mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Anyị ga-eweta ofe nri anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 101, hymn number 101.
nọnyere unu. Laa unu n'udo.